Ndị be anyị, ekene m unu. Ụbọchị nke taata na Culture and Value TV, inu anyị atụmakọwakwa anyanwụ unu na-asị maka eme ka aghọtacha mmanụ ezuekwu nke dị n'iru anya fụ. Eme ka aghọtacha mmanụ azuekwu nke dị n'iru anya fụ. Mmebu ụzọ kọwaa ife wụ azuekwu, kọwachaa ife niile dị n'iru azuekwu. Ekwu wụ ngaji, ekwu wụ ngaji nke ụmụazị kịta ma mmadụ niile maara. Ndị Igbo sị na eme ka aghọtacha mmanụ azuekwu nke dị n'iru anya fụ. Ịma na ngaji ma ekwu eji ya ekwu ife, onye pụtara were ekuo nri, kuo ofe, kuo osikapa. Mana mgbe gboo a na-enwero ife eji agbanyalụ mmanụ, ma mgbe a na-ele mmanụ mana enwere ife eji agbanyalụ. Ihe azuekwu